Hello, beautiful people. Hello, everyone. Hello to my dearly beloved family. How are you all doing? Thank you so dearly for always supporting this channel. I really do appreciate. But before I start, a very wonderful Merry Christmas celebration to each and every one of us, my beloved AGATHA, my family. I can't just do without you. Thank you so dearly for always supporting. I really appreciate. If you're just seeing my face for the first time, this is AGATHA Progress, and I bring it to you back to back. Please, this year the bat's running to an end. Do well to subscribe and join this beautiful family. Mano, I can know na Awka isi obodo Anambra State, bụ ebe anyị na-ewetara unu ka o si akpọtụ na ekeresimesi a. Ọ bụrụ na ị na-anya ebe anyị n'ugbu a, ebe a bụ ebe a ma ama n'Awka dịka Unizik Junction, ebe eji Unizik Junction mata. Ị na-anya ebe ị ga-ahụcha ọtụtụ ụgbọala ka nọ na mpaghara ụzọ nke ọzọ bụ ndị na-ebu ndị mmadụ na-aga ebe niile dị iche iche. Ịnekwa anya ebe a ịhụ na okporo ụzọ niile na-ekpo ọkụ dịka ọ dị ugbu a, ebe a na-akwado ịgba ekeresimesi echi. Mana ihe mere ebe a anyị ji bịa ebe a bụ na unu ga-ahụ na ọnọdụ adịchaghị mma ebe a. Ọ bụ na ị na-anya na ọdọ ebe a na-ere mmanụ ụgbọala ebe a akpọrọ mobil, ị ga-ahụ na ebe a nọkwatachaghị ọfụma. Onye ọbụla n'ebe a dị ka oyi a na-atụ ha, oyi ụgụrụ. Mana ọ bụghị oyi ụgụrụ, ọkụ ọgbụgba bụ nke metụtara ha n'ehihie ụnyaahụ. Nke ahụ bụ ihe mberede dakwasara ndị mmadụ ebe a, tinyere ha na ọnọdụ iru uju kemgbe elekere 2 nke ehihie nke ụnyaahụ. Ịna-anya dịka ozi anyị nwetara ebe a na-akọwa na ya bụ ọkụ so tanka si na tanka nwụrụ hụrụ ebe a wee banye ụlọ wee gbawa ebe niile, mana o nwebeghị onye ma ebe ya bụ ọkụ si banye na tanka. Ndị isi nwe ebe a na-akọwara anyị na ọkụ a bụ nke ha si bidoro na tanka anụnwa bịara jiri nwayọọ na-agba mgbe ha na-akụ mgbanụ ka ha mara ka ha ga-enweta usoro ka ha ga-esi mata ka ha ga-esi wee gbanye ya bụ ọkụ. Mana mgbe ha na-agbazi ya bụ mbọ, tanka ahụ were gbapuo. Mgbe ọ gbapụrụ, ya bụ ọkụ wụsazịa ebe niile, metụbazịa ma n'ụlọ mana ebe ndị ọzọ atụghị anya na ọ ga-emesi. Ndị mmadụ bidozie gbaba ọsọ gbapụwa agbapụ. Mgbe ha pụtara, mgbe ha bidozi gbaba ọsọ, mgbe ahụ enwere n'ọtụtụ kpachikpachi karịzịa n'ụzọ niile maka ndị ụgbọala na-agafe. Onye ọbụla nọzi n'anya. Nke a butere kpachikpachi n'ụzọ, mekwazịa na ndị na-agbanye ọkụ enweghị ike ịbịa ozugbo akpọrọ ha ka ha bịa. Mana a sịkwa na ha mechara bịa. Na tupu ha bịa, na ndị na-ere mmiri bụ ndị tanka na-ere mmiri ebutewegodi mmiri ha n'efu iji na-enye aka ka agbanye onye bụ ọkụ. Ya mgbe ndị ọrụ mgbanye ọkụ ji bịa ebe a, ndị tanka anọrugo na-enye aka, nke bụ na abịadị zọba ọkụ azọba ya wee zọnyụta ya otu ọhụrụ si fụ ya. Mana tupu nke a eme, ya bụ tanka agbarigo buruzie ọkụ ikuku ụgụrụ wee busazie ụlọ. Mana ụlọ nke dị na mpaghara ngafe nke ọzọ, ọ bụrụ n'anya unu ga-ahụ ebe edere Francis n'elu ebe anwa bụ ebe ọkụ metụtara. Nekwe tankị mmiri dị n'elu bụ ebe ọkụ gbata. Ọ bụ ikuku ụgụrụ dịka ha si wee kọrọ anyị ihe buzi ọkụ a gacha na mpaghara ebe a niile unu na-anya. Nke bụkwa eziokwu bụ na ha si na ndị na-ọrụ ọkụ gbanyekwara ike ha irute n'oge, mana kpachikpachi dị n'ụzọ ekwe ha ka ha rute mgbe ha kwesịrị irute. Ọ ya ka ọnọdụ ebe a si wee dị otu a na Awka isi obodo Anambra Steeti bụ ebe anyị nọ na-ewetara unu dịka mberede si wee dakwasị, ọdachi si dakwasị ndị nwe ọdọ mmanụ ụgbọala bekee kpọrọ petrol bụ nke dị na ebe Unizik Junction n'Awka.
ụnyaahụ. Chineke mere na azọpụtara ụlọ ahụ. Ọkụ abachaghị ya ka o si gbara. Otu mpaghara ya bụ ụlọ ka o metụtara. Ị na-ahụgonu ka ya bụ ọkụ si wee mebicha ihe niile. Mana ụlọ mposi ndị filling station a nke bụ moto na onwe ya gbagodoro gwogwo, nke bụ na ịrụkwata ya adịghị. Unu nụkwa anyị hụkwa nwa obere ụgbọala ọzọ dokwa ebe a na ọgbatumtum nọ n'akụkụ. Ihe ndị a niile bụtụ ha ọkụ riri. Ma igwe na-enye ọkụ abụọ ha repịara erepịa. Ihe ndị a bụ ọdachi dakwasịrị ndị mmadụ dịka a na-akwado ịgba ekeresimesi nke afọ 2021. Ndị mmadụ ka nọ n'ọnọdụ iru uju ebe a. A na-agbatara ha mkpu. Inecha anyị ga-ahụ ka ha si kwụrụcha. Onye tupu ebe ahụ bụ onye isi na-elekwata filling station a, bụ onye si na ya anọghị n'ọnọdụ egwu anyị okwu, mana ọ kọwara anyị ihe mere dịka anyị si wee wetara unu tupu anyị apịachie. Ha na-akọwa na ha amabeghị ihe butere ya bụ ọkụ bukwasa ụgbọala tanka a bidoro gbara ya ọkụ. Ha amaghị ebe ya bụ ọkụ si bata ruo ugbu a. Mana a na-atụ anya na mgbe a ga-eme nyocha dị n'ime ya, a ga-achọpụta nke bụ eziokwu wee mata ebe ya bụ mmiri si wee banye opi ụgbọghọrọ, na ọ bụ ya bụ tanka malitere ịgba ọkụ wee gbagidezi ọkụ wee gbawa ọkụ wee sizie ebe niile. Ikuku ụgụrụ wee buru ya busere, o ji gbatụbazie ụlọ metụbezie ihe ndị ọzọ. Otu a ka anyị si wee nụ ya tata. Ka ọ dịkwa ọnwekwa ihe ọzọ anyị nụrụ gbasara ebe ọkụ, anyị ewetara unu. Ndewo. I don't understand the way this fire outbreak at all time in southeastern part of Nigeria. The leaders, they don't even see anything wrong in it. They don't even think about the welfare and the well-being of the people. What a shame. This just happened in Mobi filling station, Awka. And a lot, even more than this, has happened. And every day, the same mistake, the same death recording. Who offend us, or who do we offend? How do we get here? But we pray that God should continue to guide and protect his own and have mercy on the land. So, my wonderful family, this news is coming to you from BBC IGBO. Thank you so dearly for always tuning in. I really do appreciate. If today is the first time you're coming across this channel, or you are hearing my voice for the first time, I still remain your one and only AGATHA Progress, bringing it to you live and direct. Please do well to support Biafra referendum and do well to share this video, like and subscribe. Oh my word, you can't be enjoying all this without no subscription. Please subscribe and join the family. See you when I see you. From me to you, I say Merry Christmas.